iwo ọkpọrọ ọnao gịnị kpọrọkwara nke a ọ bụ na ịnụbeghị na nwanne anyị nwoke maazị oke iwu ala onye nke a na-etu Reggae Messiah na-ewepụtara anyị mmemme nke ọ kpọrọ igosipụta omenala Igbo. ole mgbe nke a ga-akpọtụ ọ ga-akpọtụ na mbọsị ụka mgbe ọnwa isii n'ime afọ abụ 2023 ga-agba mkpụrụ ụbọchị 25 na Clondalkin, Dublin nke dị na Ireland. olee ihe ndị a ga-egosipụta anyị n'ụbọchị ahụ ụmụaka Afro Star Cultural Dance ga-egosipụta anyị egwu ọdịnala. A ga-enwe egwu ogho, akụkọ ụwa, akụkọ na egwu, okwu ntabi ire, ekere mgba, ịsọmpi asụsụ Igbo maka ụmụaka. Nke kachasị nke nwanne anyị nwoke ga-egosipụta anyị egwu nke ahụ o tiri ọhụrụ nke isi ya bụ otu ekere mgba. ya bụ bring it on nụ. gbam onye isi oche ga-abụ Chief Felix Oke Obiesie Oke Waterford oji ọsọ eme mma Oke Lido. ewo nke a pụkwara iche o igwe eji ekwopụkwara nke ahụ dị n'aka nwaada Vivian Oji MC Nwanganga ụmụ Igbo. ụmụ Igbo bụ ndị ọma. ụmụ Igbo bụ ndị ọma. ụmụ Igbo bụ ndị ọma. ụmụ Igbo bụ ndị ọma.